Akwụkwọ nke abụọ nke ndị eze isi nke 14. N'afọ nke abụọ nke Joash nwa Joahaz bụ eze Izrel ka Amazaya nwa Joash bụ eze Juda malitere ịbụ eze. Ọ bụrụ ọgụ afọ na 5 mgbe ọ malitere ịbụ eze, wee bụrụ eze ọgụ afọ na 9 na Jerusalem. Aha nne ya bụ Jehoadin nke Jerusalem. O mee ihe ziri ezi n'anya Jehova, n'ihi na o meghị dịka Devid nna ya, dịka ihe niile si dị nke Joash nna ya mere. Otu a ka o mere, naanị na e wezụga ya ebe dị elu ndị Juda nọ na-achụ àjà, na-esirekwa onye nsure ọkụ na-esi ísì ụtọ n'ebe niile dị elu ruo mgbe alaeze dị ike n'aka ya, na o tigburu ndị ohu ya ndị tigburu eze bụ nna ya. Ma o meghị ka ụmụ nke ndị otigbu mmadụ ahụ nwụọ, dịka nke deworo n'akwụkwọ iwu Mosis si dị, nke Jehova nyere n'iwu sị, agaghị eme ka ndị bụ nna nwụọ n'ọnọdụ ụmụ ha, agaghị emekwa ka ụmụ nwụọ n'ọnọdụ ndị bụ nna ha, kama onye ọbụla ga-anwụ n'ime mmehie nke aka ya. Ya onwe ya tigburu Edọm n'ime ndagwurugwu Nnu, n'ime ndagwurugwu Nnu, ọgụ nnu ndị ikom na nnu ise, werekwa Sela n'agha, kpọọ aha ya Joktil ruo taa. Mgbe ahụ Amazaya zigara ndị ozi jekwuru Jehoash nwa Jehoahaz nwa Jehu bụ eze Izrel sị, bịa ka anyị lerịta onwe anyị anya n'ihu. Jehoahaz bụ eze Izrel wee zigara Amazaya bụ eze Juda ozi sị, uke nke dị na Lebanon zigara osisi sida nke dị na Lebanon ozi sị, nye nwa m nwoke nwa gị nwaanyị na nwunye. Anụ ọhịa nke dị na Lebanon wee gabiga zọpịa uke ahụ. Itigbuwo Edọm n'ezie, obi gị wee bulie gị elu, ka a sọpụrụ gị na nke a, nọdụkwa n'ụlọ gị. Ma n'ihi gịnị ka ị na-akpali onwe gị n'ihe ọjọọ, ka ị wee daa gị onwe gị na Juda soro gị? Ma Amazaya anọghị Jehoash bụ eze Izrel wee rigo. Ya onwe ya na Amazaya bụ eze Juda wee rerịta onwe ha anya n'ihu Bet-Shemesh nke Juda nwere. E wee tigbuo Juda n'ihu Izrel, ha wee gbalaga nwoke ọbụla n'ụlọ ikwu ya. Jehoash bụ eze Izrel wee jide Amazaya bụ eze Juda, nwa Joash nwa Ahazaya, n'ime Bet-Shemesh wee bịaruo Jerusalem, tipuo mgbidi Jerusalem site n'ọnụ ụzọ ámá Ifrem ruo ọnụ ụzọ ámá nke nkuku nnu kubit. Ọ chịrị ọlaedo na ọlaọcha niile na ihe niile a chọtara n'ụlọ Jehova na akụ niile nke ụlọ eze na ndị e doro na mbe. O wee laghachi na Samaria. Ma ihe Joash niile nke fọdụrụ nke o mere n'ịdị ike ya, na otu o busoro Amazaya bụ eze Juda agha, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Izrel. Jehoash wee so nna ya ha dina n'ọnwụ, elie ya n'ime Samaria n'ebe e liri ndị eze Izrel. Jeroboam nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Amazaya nwa Joash bụ eze Juda wee dị ndụ mgbe ọnwụ Jehoash nwa Jehoahaz bụ eze Izrel gasịrị afọ 15. Ma ihe ndị nke Amazaya mere nke fọdụrụ, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Juda. Ha wee kekọta mmadụ megide ya n'ime Jerusalem. O wee gbalaga na Lekish. Ha wee ziga ịchụso ya ruo Lekish, mee ka ọ nwụọ n'ebe ahụ. Ha wee bute ya n'elu ịnyịnya wee lie ya n'ime Jerusalem n'ebe e liri nna ya ha n'obodo David. Ndị niile nke Juda wee were Azaraya, ma onye ahụ gbara afọ 16. Ha wee mee ya eze n'ọnọdụ nna ya Amazaya. Ya onwe ya wuru Elat, nyeghachi ya Juda mgbe eze siri nna ya ha dina n'ọnwụ. N'afọ nke 15 na nke Amazaya nwa Joash bụ eze Juda, ka Jeroboam nwa Joash bụ eze Izrel malitere ịbụ eze na Samaria ọgụ afọ 21. O mere ihe jọrọ njọ n'anya Jehova. O sighị n'ime mmehie niile nke Jeroboam nwa Nebat wezuga onwe ya, bụ nke o jiri mee ka Izrel mehie. Onye ahụ weghachiri oke ala Izrel site na mbata Hamat ruo oke osimiri Araba, dịka okwu Jehova bụ Chineke Izrel si dị, nke o kwuru site n'aka Jona nwa Amitai bụ onye amụma nke sitere na Gat-Hefa. N'ihi na Jehova hụrụ mweda n'ala nke Izrel, na ọ dị ilu nke ukwuu. Ọ dịghịkwa onye egbochiri egbochi, ma ọ dụ onye ahapụrụ ahapụ. Ọ dịghịkwa onye inyeaka ọbụla Izrel nwere. Ma Jehova ekwughị na ọ ga-ehichapụ aha Izrel n'okpuru eluigwe. O wee si n'aka Jeroboam nwa Joash zọpụta ha. Ma okwu Jeroboam niile nke fọdụrụ, na ihe niile o mere n'ịdị ike ya, otu o buru agha, otu o weghachikwara Damaskọs na Hamat ruo nke Juda nwere nye Izrel, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Izrel. Jeroboam wee so nna ya ha dina n'ọnwụ,
bụ ndị eze Izrel, Zekaraya nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya.